ndị be anyị ekene m unu Igbo mma mma maka ọ dịrị unu mma o ya gazie o asị nke ahụ nkene unu walụ gbakwa unu ife na-eme n'obodo anyị nọ na dịka Lagos na ebe ndị ọzọ na Nigeria mana nke Lagos ka dị mkpa ife dịka oge kịta unu ga-anụ na ife na-aga fụ ma ọnụ ife na-aga n'ikuku ọ ife mere na Lagos ụnyaahụ after ife niile ndị a mesizi na enwezi ekwu a na-ekwugasị okwu dị iche iche si na ndị be anyị ma maka ya. And before that, o nwere vidio mmadụ gosi m yesterday, vidio mmadụ send m yesterday si m nene ya. I played the video for no Nnamdi Kanu na-ekwu si gasị ihe o kwuru there. After images ndị mmadụ na-alị nke si ife mere na Lagos na-asị na ife mere na Lagos na ndị ife mere na Lagos nya na ife niile emebi na Lagos na ndị be anyị ma maka ya nọ ndị Nnamdi Kanu gwa ha jee ma ife dị otu a ya bụ ife wee gbaa m ezigbo ngharị. Olu n'ụtụtụ ọ nwe ife nda ọ na ha aga na Facebook na ebe ndị ọzọ wee na-ayọ ndị be anyị bikonu wee nata n'ọnụ na-anọkwa n'ọgụ ofu onye si onye agwaka onye asị onye agwaka onye asị ya nne gị onye asị ya nna gị ọnụ kata opushi onye aka nwa ga-epushi onye aka ọkwa ife na-aka ọsọ civil war before you know it mmadụ anwụọ rinne iche nke ife niile na-aka ọsọ ụwa na ọgụ n'ụwa niile ọ na-ebido na tebụl a na-alụ aka na-ekwu okwu a na-aba mba emekata ọ banye ntụ nnukwu ọgụ mmadụ amara ebe o si wee bịa ya ka ndị ayọ ndị baịsị mechinata n'ọnụ asị na ife Nnamdi Kanu na-agwa ndị be anyị na fon ugwu jee na unu fonye polisi gbuo nu emu anụ ya ọkụ mee nke ọ nọkwa n'obodo oyibo na-ekwu ife a ọ nọrọkwa hia ka ife mere anyị bifo ala emekwa jee nụ na soshal ala eme na ọzọ chekwa na soshal midia kịta ka unu fi ndị obodo anyị nọ na be ha na-ekwu nọ Nnamdi Kanu gwara ndị be anyị ha ji emebisiri ife na ife niile emebi na Lagos ndị be anyị mebiri ya ife ha na-ekwu na wee na-asị unu biko wenata n'ọnụ ụlọ ka ife mere anyị bifo ghara emekwa n'anya ọzọ ọkwụ ụdị ife dị otu aka ọsọ civil war ya na ha ebidokwa kịta na ndị be anyị ama mbenata ọnụ ha ife sọrọ mmadụ ọ na-ekwu nwatakịrị bụ n'ihe bikos na enwe soshal midia ọ na-ede ife ga-amụnye ọkụ n'obodo now ife niile melụ na EndSARS protest emelụ anaghị ebue ndị Igbo kịta bikos unu na-edebere ọnụ unu du unu na-emego ọnụ na-ekwu ife sọrọ ya ịnụ n'obodo mmadụ ị na-ekwu ife sọrọ na-akpọghị iyi na-eme ife dị iche iche onye kụziri anyị nke a onye gosiri anyị na ife dị otu a na ọ dị mma ya ka m sị ka njọ ọnụ n'ụtụtụ a anyị na ndị Yoruba dịbakwa mma gboo ka a nụsị n'ọgụ ọgwụ obodo a ka anyị nachiyetara azụ unu niile ndị be anyị nwere ha nyechigharị azụ ndị anyị sị na anyị na ha wụ nwanne anyị na ha bidebere n'obodo anyị ha sịkwa na properties were abandoned one ha jikwa wee ruo tata anyị natakwebe ife niile nwere ego n'Igbo land tụta ichekie ya 80% of them nọ na Lagos. Ana m ekwuzi ife ndị Igbo nwere na Lagos, ana m ekwuzi afịa ha nwere, ana m ekwuzi investment ndị ọzọ dị iche iche ma nwere ike ikwu ebe a. Nya ka ndị be anyị na-achị ịmụnye ọkụ na one day wite okwu ọnụ ife ọnwụ na-apụta na Naịjirịa ndị be anyị eburu ya n'isi ha kpọọ ndị anyị ọsọsọ anyị bi na Naịjirịa ndị be anyị si na gbalagbala fee oke ọ bụrụ ara okwu dị nka ife mmadụ kwuru n'ọnụ ọpụta ịma withdraw nwụzi ọzọ ihe wechiyata ya azụ ọpụgo ka esi alink ndị be anyị wit ife mee na Lagos nyaa ọ because of okwu ọnụ anyị na ife anyị na-epost ịgwa mmadụ eziokwu ọgbabaghị iyi anụkata otu anụ nkịta mmadụ ede ife si na ife m kwuru postu onye Igbo postuo ndị be anyị na-akpọ m iyi ha emerụkwana ya baa na ebe a ada
ọ ga-enyekwa nsogbu. Ọ ga-enyekwa nsogbu. When I remember I said biko menata n'ọnụ ụlọ. Menata a na-esi na gbaragbara fụ ụka ọ bụrụ ala akwụ ma kuku again. Menata n'ọnụ ụlọ. Biko na Lagos South for close to 40 years. Onwe ihe na-eme n'obodo amarọ. Onye si na ndebe anyị ga-na-emebisi ife, ndebe anyị ga-emebisi ife, ndebe anyị ndozi ka a na-edozi, ọrụrụ ka a na-arụ. Ife anyị na-atụ n'ime ugbo n'ebe onye bi ka ọ na-awachi. And anyị na-awachi steady pụọ na Lagos ka ife ndebe anyị na-arụ afịa uno estate ụdị ife dị iche iche. They are doing the business. Lagos provide a conducive atmosphere. I na-eme business start right. If onye ọ na nwere ego na-agba nnukwu moto na South East asị ho jee check ya obi na Lagos. Kedu ife anyị ga-ejisi aka anyị wee rụcha ụlọ kwatuo? 50 years ago, this mistake anaghị repeat na emere 50 years ago. Kịta anaghị emekwu ya ọzọ. 50 something years ago, either 54 years ago, kịta a na-emekwu ya ọzọ. Mgbe na ndị ayọ ndị be ha menata ọnụ ha. Menata n'ọnụ ụlọ. Ka ofe lọla alụ wee zuola anyị nne. Ọkwa na ebe mmadụ ka anyị nọ. Mmadụ ama ejebe mmadụ nọ gbuo ya. Kedu ife ga-emekata ewe na-ale nke ndebe anyị n'ife mere na Lagos yesterday? Ebe ka ndebe anyị nwere capacity, ebe ka ha nwere ike ime ụdị ife dị otu a? Ebe ka ha nwere ike ime mana ife a na-ekwu n'ọnụ nna na-ekwu a na-ekwu na ọ sara jenu mebisi ife niile, onwe ife achụwaju n'ụfụ mebie, onwe ife ụnụfụ kutuo. Ọ nọkwa na London. Ụmụazị ọ na-aghọwu jebe. Nnamdi Kanu onye awa leader. Onye bụ ọhaneze president general, ọwụ gọvanọ, ọwụ senator, ọ nọ na House of Assembly, ọ nọ na House of Reps, ọwụ minista, ọwụ local government chairman, ọ nọrọ n'obodo iwu ọsụ n'ube nke a na-eme ọsọsụ ebe a ebebie ife ndebe anyị ebe a ka ọ ga-anọ. Nnamdi awụrọkwa nọ ya ka nna agba mekwukwa ma ndị obodo a ma ndị ọzọ nọ na Naịjirịa. Nnamdi ọbụrọkwa na Igbo leader. It's not ọbụrọkwa nya na-achị ndị Igbo. Ọbụrọkwa minista or president na Igbo land. Ka ụnụ makwa amalụ maka ndị ọ na-aghọrị. Before you know it, you get me if I post na social media now. Ndị obodo anaghị post. Before you know it, anụgbọgụ. Before you know it, egbuo 1 million people. Anyị ebidokwa n'isi akụpọsi ụnụ gbaa ụnụ ọkụ. Anyị ejekwa bidokwa n'isi. Ana m ayọ ndị be anyị biko weta nta na aka. Ife Melu yesterday na Lagos a na-ewute onye ọbụla. O jọrọ ezigbo njọ. Mana o wute na a ga na-link ndị be anyị with ụdị ife dị otu a. Because na Nnamdi Kanu kwuru okwu. Ọ bụ na Nnamdi Kanu ekwu ikpe o furu yesterday send ya onwe onye gara ekwu ife a na ọ nọkwa n'obodo oyibo. Ọ na-aghọgbusi ụmụazị jere emebisi ife. Mana amakwa na aka ndị be anyị dọrọ n'ife eme yesterday. I know that one. And I have made ekwuo na m ya kwuo ya outside. Na-ayọ ọnụ suru biko nụ. Onye ọbụla benata ọnụ ya. Onye ọbụla benata ọnụ ya. Na gbalagbala fụ oke ọ bụla ala. Wee welu ohere anwụ ekịta wee na-ekwu ekwu wee na-ayọ ndị Igbo. President General Ọhaneze, Council of Chiefs, Council of Elders, Intelligentsia, Professors. Onye ọbụla bụ mmadụ n'Igbo land nwe pozi, onye ọbụla bụ onye isi, onye ọbụla na-achị obodo, onye ọbụla na-azụ ezigbo afịa, onye ọbụla bụ ife. Biko no, this is ọkịta onye ekwu okwu. Ọ gafekwa na n'ife a na-ekwu with what I'm seeing. Anọkwa na Lagos and anọ na Lagos nọ na cabinet Lagos and ama m ife a na-ekwu. Ama m ife a na-ekwu now. Ndị be anyị ma ya ekwunata okwu kịta all the body that's ekwunata okwu and dissociate wepụ our people. Si na ya marakwa Nnamdi Kanu na-ekwu na ọ bụrụkwa our leader. We need to tell them. Anyị agwa ha. President Ọhaneze ekwu okwu. Anybody who the governors ezukọ kwuo okwu because ife a na ọ na-agba onwe nnukwu ụgbọala na Lagos now and anyị mara ife jeka imenu. Mana ọnwụ na leaders anyị pụta kịta kwuo okwu onye ọbụla sekara aka sị na Nnamdi Kanu awụrụ our leader then
ife a nwere ike isetụlụ okwu a, so ana m ayọ ife nji wee na-ekwu okwu a ka nna ha ekwuzi na anybody, ndị leaders ndị be anyị must issue a statement in the next 30 minutes or 1 hour. Unu ekwera ka oluo 1 hour to save, to abridge what is trending in Lagos and what is building up in Lagos and Southwest. I'm begging, and my own people, okwu m dọkwana na ibere okwu m dọnara ka nna ayọ Igbo leaders akwụ okwu. Enọkwana m n'obodo 40 years. And even na anụ na ife a na-ekwu, the anger, iwe na ọnụma dị ndị obodo a n'obi, ụmụaka nwere ike imebi ife. Wee na-ayọ ọnụ sinu biko, kwuo n'okwu si na Nnamdi Kanu adịghị represent ndị Igbo. Ife nsị ka nyọ ọnụ n'ụtụtụ a. Onwe onye mere elect. Onwe onye si n'ọlide anyị. Ọ pụọ na-agwa ụmụazị, ọpụta seti ọpụrịdọ na-ekwu ifesọrọ ya. Onwe ife ị ga-ekwu n'obodo oyibo etinye nnukwu ọkụ ebe a. Ọgba mmadụ, ọgba thousands and millions of people. Ụmụazị na-ekweri ya, anyị gbachi nkịtị. Ndị be anyị tụrụ n'osi na ahapụ ụmụaka, okenye n'ọnụ ụlọ hapụ ụmụaka, ha eyiri agwọ chenọ ife onu. Ha tupu ịnọ ọzọ sị na okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụ. Atụkwu ịnọ ọzọ sị na afọ na-ekwu na ọ na-egbu okenye, mana ekwue na anụghị ọ na-egbu nwata. Ekene m unu, onye nwe anyị gọzie n'aha Jizọs.